Ifro nke si Cameroon bi Odumeje bu akpu n'onu isi Cameroon gba flight bi Odumeje chozi akpọrọsị gị office Igbo love that ka anyị chọzere gị eji gba moto na ego ga-akwụ onye anwụ na ngwa na mkpọcha na abịa Nnamdi Kanu is coming out very soon oh ya pụta mana Nnamdi Kanu pụtakwa na nwa veji ya ekwosi na ihe o kwuru na ọfụra ka o si na prison apụta na ọgọ na detention nwa virgin ọ nọkwa kata na calculate kwa ọrụ ya atụ n'abalị a another format you use ya no open heaven program n'abalị ndị ya na-ebu ikwa nwa agent na-akpụ brain na ebi forma enwe ebe forma Ifro nke si Cameroon bi Odumeje bu akpu n'onu isi Cameroon gba flight bi Odumeje chozi akpọrọsị gị office Igbo love that ka anyị chọzere gị eji gba moto na ego ga-akwụ meka bụkwa akpaghị ibu n'esis si ọ dị wee Cameroon ị na-efolo Odumeje online so the way from Cameroon gba moto bi Ọnịcha ka Odumeje wee gwọ ga akpụ ibu n'ọnụ ndị nzuzu ndị ochie Cameroon ya achụpụ gị ebe ọ na-ararụ ebe ahụ ego agwụgo ọ bịazie na mmadụ eduru ya bịa n'ọfịs Igbo love themselves na ka ị chọrọ ego moto kenye ego moto monkey dey work bamboo dey chop the same Jesus ọ bịakwutere ebe a ga-enye ego moto ya eje na Cameroon o ji flight bịa chọzi iji moto na ọ ihe na-eme gị iwere ndụ gị baa n'ime Jesus were ọnwụ pụta ị na-agwa gị real bọsị reality ya akụ gị we are all rooted Christians fire chọpụtara ndị ọcha they Christianize us just to fool us fabutela Christianity to fool us Chineke nwere ebe ọ mụtara nwa na-abụrụ mụ na gị na-abụ anyị bụ ụmụ Chukwu okike ihe mere anyị jazarị Chukwu na-enye Chukwu dị mma Chinonso Chiamaka Ebere Chukwu Amara Chukwu Ife Chukwu Ngozi Chukwu these are our names before the white man came bịa gwa anyị na Chukwu mụtara nwa na befa change wezi anyị afa to Peter ngwa gwa m the meaning of Peter ị na-aza ke Peter mean onye na-apị ihe Peter Thomas Anthony Philip kedu ihe Philip mean kedu Philip mean onye na-eficha ana my brother ọ bụ na ọsọ ndị Igbo voturu Buhari by now ihe na-emeba ya ma ndị na-eme ọsọ ndị Igbo voturu Buhari na-emele m fire ọ bụ na onweghị onye nwere mmụọ enweghị onye na-ebe abụ mmụọ mmadụ ka ebe ihe na-eme ma na aka gị dị ọcha aka nne na nna gị dị ọcha ọnkụrụ gị na-ebe ebubo aka ya dị ọcha ihe a na-eme na family gị bụ ihe ndaba follow the due process ọ bụ na ọ dịghị onwe na-eme na family gị gbagwoju ụga you can contact me I will advise you na amụrụ na 4 boys nwụrụ ncha na-eme ọfụma then na ga-egbu onwe na ga-ezu oshi aka mụrụ na 4 boys na ọdị ndụ amụrụ anyị 9 children 7 boys and 2 girls 4 boys and 1 girl nwụrụ anwụ out of poverty ka e gburu fa alụ ọkụ ụmụnne m ụmụ nwoke 4 otu ofu nwaanyị nọ n'ozu na anọ na ini kedu ife gbuo fa poverty alụ ọkụ nwaanyị asị na ọgba na-eje ebe alụ ọkụ ma nke nọ primary 2 ma nke rugorogoro primary 3 nyetego ka anyị bi n'ozi ọma ndị ụka bara Baịbụl agwa na ịmana akwụkwọ nsọ anyị fọrọ obere ọ ya pụta obere oge akwụkwọ nsọ Chineke nwanne ifebe Amadioha na-ekwu okwu arọbụna aga na-ekwu na chapter 10 wee na-asị gị na onye ma ọbịa ọkpọkọrọ were ya mee gị na-ekpe afịfịa agbaliwezi ihe bụ onye ma ọbịa ọkpọkọrọ agbalichezie enya ịghọta ihe mean nyetego na nwanne m nwaanyị nke ọ dị ka ọnwa Zion ọ sị ma ọ ga-get out my sweet angel Jenny sweet mommy amfogodo ọ makwa mma nwaanyị very beautiful onye ọma Jane ọ sị ma ọ ga-get out ịmasị ihe ka unu na-akpọ m nwere fact unu na-enye m don't worry gwa m ebe na ka m bịa go ego ice cream ka m goye gị shawama ọ ka ma hit go ka ma pịasịgo daddy gị taa onye ọma Jenny ọ dị ka ma pịasịgo daddy gị taa Jenny dọọsị o meidere m osiri amara ebe na mbịa go ego shawama ji nwa kodo olu gị anya na ma ọ go ego ice cream ihe ọ na-ekpo ji n'ebe ọ nọ na ọfụgo eziokwu iwe na-ewu ọ na nzuzu ka ya na-ezuzu bụ ihe asịs ọ ihe ọ na-eche kịta does it mean that this man ekwu na nzuzu ka na-ezuzu since it's Mathias what is your problem iwe wegede ọ nwe mgbe m dị ka ya mgbe ahụ Nnamdi Kanu mere broadcast maka ndị ụka mgbe aga mbido nawa azụ n'ige talk ya na ọka m ga-ewezi talk ya ndị ụka mezie m alụzi mpụta njide akwa asaa ma ọ ya ọ kasị na mma within 7 days ya nwa akwa m Jenny nwanne m natawa ọkwa na gị ka ị chọrọ ịzọ ndụ o Jenny natawa we just want to save you we just love you we want to take care of you as our sister natawa agbazina speed ụka bụ ga-agba speed na-agba ọsọ onye iro na-agba ka ị nweta ihe ọma work for ihe ọma ope ịntanetị na ọba online business chọta onye nwe boutique jee na-esere akwa picture ebe a na-epost ogudu gen 500 ka ị na-enweta na-eme machi ka anyị ga-ekele ụmụ nwaanyị na TV tinye ya na TikTok from there post your business gị nwoke kirichalụ
egwu asaghị na-agba ọfụni na-ere bọsas sị gị mego na ka ị na-ere ụfọdụ ụmụ nwaanyị na-enweche na raida na-edeliver ala ma jin ma akwa nwanne ịchụtaba ego enweghị before you know it na-enweta ọda 20 na ede ogodo apliko 1000 ka ị gbara ọda 20 or 20,000 onye na-enweta 20,000 profit ede bụ ọgaranya every day na-enweta gain 20,000 from business ị na-eme ọ big man ka ewu ịghọtago so nwanne gịnị ka m na-agwa gị onye ọbụla wepụ uche na ndị ụka ejezi n'ụka ụka bụ ụlọ slavery house bana ya atọrọ gasị baịbụl anyị dịrị iri owe mekwa ebe ụwa nọ kịta ụwa na-eje n'ọnwa sọmbara na-agwa gị mere Theophilus ụwa na-eje n'ọnwa na moto tipa ha anyị na-ele kịta ndị ọcha na wipes ya out of their land mezo jide ụkọ na-agala ezigbo ọnụ kịta ọsọ na ndị be ya da afụkawazi ya na ji afịa n'iro ngwa gote 2025 model ya onye ya ego ngala ogbo onwe ya n'ọnụ nke modernize to 2025 so ya anyị na-agwụ n'ụbọ gịnị jedebe n'ụka na-ejezi na-egoro okwu asị o nwere ihe ọmasị ebe ha abịa nke echi ya zelu chita atafo ofetegwola ihe ọma already aka jaja anyị na-emeta ya wetala anyị ihe ọma ọ na-eweta na eke ọ na-eweta n'oye ọ na-eweta n'oye ọ na-eweta n'afọ ọ na-eweta n'afọ ọ na-eweta na nkwọ onwe ndị na-asị where is Lagos branch ọ dị na agọ anyị na nwa veji na eshie eshie ofu street na agọ enwe na-achụ ekwensu ya na-agọdo ekwensu maka na ekwensu bụ mmụọ ndị Igbo ji eji ọgụ ekwensu simply means ekwekorịta osu ọ na-asị ekwensu fire anyị na-asị ekwensu dị asọ yabara anya iyo ekwensu dị asọ yabara anya iyo anyị nwe na Alaba emechat am privately ka nye gị phone number fa ebere ekpere ni n'otu ansa mmiri yeso mmiri taa bụ ihe n'ukpe na kwa ansa mmiri ya you go follow me drink water if you not drink water today mamiri gachawa yellow before you know it nwe kidney problem yetago maka mamiri afọ ọzọ mmiri oye kidney afọ ọdụ mmiri oye produce ọ chawazie yellow so kunite n'ụra my sister Jane kunye n'ụra onwe ada kunye sawo buzina ga choose na mmadụ nwere onye na-achọ gị nwere onye na-eme ise maka na baịka dị gọọmasị mmisi ebe a na-asụ ụlọ ọkụta ndị mmechi ọkpa ebe a ọ baa n'ime bankị ihe odo iji asụ ụlọ ọkụ je bankị pịọ maneja bankị ọkpọ n'isizi ya ka ebe dọla na-adị ekwu n'okwu maneja na-ene n'anya ka ọfọ ya pịarị ọkpọ ọfụrọ ọchị ịgbaje saịdị ekwukọta ya n'iru maneja na-atụgharị ewo anwụ gosi m ebe dọla dị onye nwa ya eji aka arenji edi dọla na-akpa iburu naira na ọya ebu ibu ọpa ego $1 million mana ịgbalị ọbụrụ most 1.7 billion manager bank ego $1 million iko aka n'odogwu ụwa daa afụfụ ere m ahịa mbugharị mgbe nna ga primary school mụ na nne m na-eburu ite si ụzọ wan jewe mkpụ ebe agwa jewe mkpụ okputu jewe ugwu onye Nsụka ị na-anụ ndị na ebe akọkwala godo afụfụ ata ụnụ nwa bụ ụmụaka Gen Z ise ụnụ kenewe aja because na social media dịkwụzi things dị easy enwe mgbe kọl adịghọ ijekọta onye mmadụ ozi na-ede mgbe nwere ihe bụ fon mmanya ijekọta ozi na-ede anyị nwechara weelụ mgbe ahụ there is a weelụ bicycle yes iwere osisi akpụ nwere ọnụ ntochi ụta etinye ya ma ọta ya mechin itinye ọ gbazie iwezie ya ihe ka iji eji ozi then as of 1995 ejewego m ozi 96 ejewego m ozi 99 ejewego m ozi 2000 amalogo m ife na-eje ozi ọfụma ihe tago itinye rim na-agbazi and mgbe ahụ mmanya ka ife na ihe a na-agwa gị religion ka o si agwa ọkụ mmanya bịa ọbụsa asọ na-agwa gị na asọ ahụ mekpere anya otugo gị ele ịgbapụ ọsọ iwere wele ịgbapụ ọsọ wee iru ebe ahụ eziri gị iziche dozi na mama m sị gị bịa mbọsị dị otu a na ha nwere ihe dị otu a mmanya nọ sand rim ahụ na-ebatabago o jekwa ebe a bụ sasọ religion bụ scam ofu ihe ahụ ọhịa bụ Christianity ihe ọ bụla enwere evidence ada arụ ọrụ enwere ihe ọ na-enwere evidence nọ n'afịa na-aga afịa achịrị agwa nwere onye be anyị na-awụsa achịrị ndị asị na ha na-atụ pin don't worry mma ebupụtere ọkwa ifo na ebupụtego onye nke ndị nke ji nkata na-akpa nkata na ọ dị ehi mmiri ọkwa ifo na ya ebupụtego na-achọpụtago nwoke ezi agụ na-akpị ya na-akpị ya iche ejikwa ya ma nwụ mmiri
na ọgwụ adịghị ya kpa white ahụ ekere na ya just magic pin aha sị na na-akọpụta n'alụ mmadụ. Don't worry, anyị ga-ewefute area time ka anyị chọpụta ka ndị a si eme ihe. Don't be surprised na ndị a nwere ike were kirikiri pin akpa eche n'ime aka ụtọ eyete nnegwu eko gị akpa otu eme aka ụtọ ọ dapụsị onye osisa mgbe ọ pụrụ ime ka o je weta ọgwụ ma ọ dị eweta ọ bụ na ojego gọọmụcha pin a n'aka ụtọ ọkọ gị na-arụ kpimkpimkpim pin esi ebe a ka sisa si na-akụta pin ị ga-evu pin makwa ebe mmadụ bụ obere n'ido na-arụ ihe de ụgwọ azụ amanugo gị ụgwọ azụ nkịtị maa gị ị ga-enweta onwe gị ụgwọ azụ nkịtị maa gị ịma nweta onwe gị ti ịkpapụta ụgwọ azụ ahụ pin maa gị n'ọkpa ịma nweta onwe gị ti mgbe afọrọ ụzọ awụnye gị pin 20 na-arụ iburu ya na-akparị ọ bụrụ sọ alụ ọkụkọ na-eme gị na-eze kedu ebe ọ nọ na hat ka ọ nọ ka ọ na liva ka wụnyere na ime flesh gị na ndị akọpụta dị pin ọma mpụ epu ọma nwa oyere ebe o si pụta ọ gaba aga ndị a na-awụnye pin ahụ ọbara ma ndị na ya ma ọ pụta gosi na osi n'ime arụ gụpụta nna scam level na onye riri eri nke ọzọ jere nkwọ igbo ukwu jeju aka ebe a na-ere achịrị ewe jide ya kụọ ya akụ tie ya eti n'igbo nkwọ igbo ukwu a na-emerụ a na-atụ pin si gị na-arụpụta nwere ebe ọ pụrụ epu mere kọmanda na-ati gị kalula n'aka ifụgodo ihe gị na ya eje the pains ya efi a na ya pin. Don't worry, nweta chance na nchegode ndị a na-eme pin were adị ya bụrụ ofu onye ji ebe ahụ ịghọta were kamera ụdị ya na-ediri na-eji were hidden kamera maka ndị aka ga-adị smart ha maka isi ekwadobe chisom ọrụ gị nwe pretend aka ya na nwa bọsa ya eji pretend aka ya na nwa buru gị eburu na moto buto mụ na m ka emesịa anụ obi onye ọbụla buto masị na m dịka nụ ya apụta juju de onye nke asị m juju de ya show me na juju de bottle de yo dị m ofu bottle m ebe a nwe m ti bottle de ebe a nye m ofu bottle ma nke mmanya dị nke ọbụla my brother juju de bottle de bịa ka ime testing juju de ngwa mụ nwa bezi agụ na sị gị bottle de bịa ka nwa fx ngwa juju de mụ na sị gị bottle de fx bịa weta juju ị gbara ọsọ si n'ọfịs ma gị ma juju ga-awụrụ ọ na ịwụrụ gada ebe a weta juju de ngwanụ bottle de bịa ka anyị nene nke anyị mara mbe na-abụ nke bụ oke ọya fs achịgị ọchị weta ọgwụ ka m weta bọtụl ka anyị mara ị ga-emeri m adịghị agwa ochi ntị na si mụ na ị na-abịa kịta m chere gị baa moto juju de ị na-abata ọfịs ma mpịawa bọtụl akparara m ma gị ma juju gị ahụ eripụ ọsọ wụọ gada ma na mabụrụ eze akụ juju de Fulani bịa chụpụ ihe nenu n'obodo juju de during the war a gbara ndị mmadụ gbaa pepụl ka nchi juju de weta na juju ka anyị wee chụwa Amerịka juju de ndị ka anyị weta n'isi njedebe ebe a ya nwụ na ngwa na nkwọcha na-abịa Nnamdi Kanu is coming out very soon ọ ya apụta mana Nnamdi Kanu pụtakwa na nwa veji ya ekwusi na n'ihe o kwuru na ọ fere ka o si na prison apụta na ọ gọ na detention nwa virgin ọ nọkwa kata na calculate kwa ọrụ ya atụ n'abalị a another format you use ya n'open heaven program n'abalị ndị ya na-ebu ịkwa nwa agent na-akpụ brain na a na-akpụ ndị ahụ ụgwọ izi anụ ọrụ ka na-akpụrụ ha brain ka emee nke kedu ebe ifeọma enwe ebe ifeọma nwanne ya ọ dịka ka batara ọfụrụ create video from afresh ị ga-afụ my own prophecy anyị ada eme prophecy na anyị bụ critical thinkers amị nwaanyị dị mma amị the best nwanne ị ya bụ the best forever and ever nwanne ada mepe anya na mmanụ na ịma na-acha ka ugo somebody bịa rie ego ọrụ n'isi napụ gị ego si gị na ọfụrụ ihe n'isi gị kedu ihe a na-afụ n'isi gị otu a na-afụ gị abịa dị ka onye a mụrụ n'ụbọchị anaghị eji ugbo so mmadụ kirichie gị na gwa gị na ọfụ something n'isi gị nenegodo background gị na onye a nenego na onye ka asa abụ ọfụma negodo onye Chineke ka kezie ma mmanya
Yeah, before we go to go to your beauty, the no nya go do. Malo yen e bolo ga mama. Won ke wa de proketa, o de ko nya kalabane me pass. Na ba de pro na. Me panya. Ngwele bia begiti bo ya no ngwele papia. Oken ochicha da bona nri all the poisonous inwe ge yafu. All the poisonous. Mo bro madu sendro chocha. Eyatago. Oke babata na begi o kichi imu dia rori akiji. Nazu ihe obuna ike don't fear that thing. So you ga told your weapon. Madi begi practical maka okpa n'anya gbo anya ga-ekpo isi. Onye mpụta si na oyi egbu gị na onye omenala na oyi egbu gị chee kpọrọ onye omenala na polisi. Eyatago ka o je mee anyị mesel. Eyota ndị be anyị na-ekwu bịara be ma bịa gbunu mana akwa mkpụkpụ apụkwa n'ezi. Omenala na-adị egbu mmadụ. So onye ọ na-asị gị na eme omenala na weta akwa red sị gị okwu oke soro ngwere mma mmiri before oke ngwere oke. Jekwuru DPO direct. Eyatago were one bottle mmanya jekwuru DPO. Mete ya oyi gịnị ya dị na mma. Jekwuru onye ahụ sị gị na oke mmiri ama akọ ngwere oke ọkwa ya na-ebu. Na ya bụ onye omenala na ya oke ka o je kọọ ya n'ime sel. Efu na mmiri ga-akọzi ngwere. Ga-akọzi oke ọma nkọ ngwere. N'okirikiri ka a na-agbụkwa ose na daali enu akụkọ. Ọ bụrụ mgbe bara sel. Ịba sel ma na ime sel na daa agba sel okirikiri. Nọ n'ime sel ka a na-anọ. Na-anọ ofebe na sel. Adị nwe presto na sel. Enwe ha idea. Enwe na-enwe presto na sel. Ema ho. Ọ na-enwe presto na sel. Okay na. Nọrọ ebe a. Ose bara sel. Ose bara sel ma asị gị salute o presto. Ka mma mi ya na ebe agba na okirikiri ka na-agbụkwa. Na na-arị elu. Onye ọbụla nwe obi nwanne, onye ọbụla butuo. Onye iwe na-ewe ya ewesịna. Maazị Nnamdi Kanu ga-apụta. Judge himself said it, I will show you that I am a judge. O iwe ka o ji ugbu ya. Judgment onye bụkwa n'iwe. Lawyer Nnamdi Kanu na-egwu. Onye ọbụla nwere anger. And your position as an African man, I like ka o jide position na gosi ihe ọ ga-eme. Ọ ka anyị n'ọbara ma mụ ma gị onye ọbụla. Iwe ahụ bịa anyị na ras ndị ojii. Anyị na-like ka anyị were position aha anyị ji were iwe mebie ihe. Yes. Yetago. So Maazị Nnamdi Kanu ya apụta. O ji appeal court, ọ ya apụta. Yetago. Ofu onye Hausa ya echikwa ya mee campaign. Onye Hausa win ọ na-apụta. Yetago. Maazị na-apụta. Onye ọbụla ji gbawa mbọ obi dajụọ onye ọbụla he's coming out. Yetago. Because na enwebeghị no since ahụ onye witness na Nnamdi Kanu bi agba ya egbe. So that is it. But no Nnamdi Kanu sitere onye gburu nwanne. Enwere witness, nwere evidence. Because anything without fact na court bụ wayoko. So nwanne m ka ọ dị ka echi ya zero. Emesiano ụmụ ọma.